na-adakwasị unu ọzọ. Ịma na ụfọdụ oge mpụta nweta video, onwe video last time nweta video nweta that had two major reactions. Nweta until phone number about security, then nwekwa video until about meeting ndị be anyị mee ka we nwee ike kpọkọnata anyị Igbo anyị together. People ban at the comment section na-ekwu ihe da mma. Nwe just enwele location akpọla afa na that video. Enwele ebe asị na yiti checkpoint akpọla afa na that video. Akwa the only meeting I made for the first time I made a meeting that will benefit everybody, which the WhatsApp group has been created. Ewe na asị biko onye ọbụla mmalụ ka esi chekwa obodo ha, go back jụọ PG unu, jụọ chief of security unu ajụjụ. Kuda na enwezi second meeting onye ọbụla ekwe ihe ha jete na their villages. Then the other video nwete tinye phone number wee sị biko nodododo onye ọbụla nwe security update about an Igbo anyị, send their message na this number, then add ya gị na some WhatsApp group, so that ka e wee nwee, especially ndị nọ na diaspora, ka e wee nwee ike nwee gị na-achịkwata onye ọbụla ọnụ. Imansi m i belong na this village, for example, na-ebu onye Abagana today based obodo Igbo, you know, na group of under Abagana under Anambra State, that no nwere mmadụ 2 ma 3 ya identify onwe gị. Na nwere 2 ma 3, because no matter how you try to fake it, or na signa ndị ilo bata ndị, somebody somewhere must identify you. Ọ na-eme anyị nọ na WhatsApp group platform ndị villages anyị. Me like ya, me like it. Enwere somebody ya amagosịkwa gị pụọ mgbe dị 2 years old. Enwere ndị ya amaghị. Mmadụ niile anwụchabe. Ndị eziokwu ka nọ ndụ, ndị maasị ka nọ ndụ. Mgbe m posticha da video, aratalo nke etigbuo na comment section na mara ihe ị na-eme, unu na-display too much na social media. Na ajụ kedu ihe display. Kita this video na-akwado na bụ video ebe ndị Fulani na update about ka ndị Fulani si atọrọ mmadụ na Igbo anyị. Ị na-ajụzi onwe gị kedu ihe nyere ndị Fulani liberty dị na-atọ mmadụ na Igbo anyị. Sunday Igbo ho pụta 2 days ago tinye ọkwa nye ndị Fulani 24 hours ndị nọ na be ha release ndị ha kidnap. O mekwa video ebe ọ na-awakpo n'ime ọhịa, 2 videos ebe ọ wakpo n'ime ọhịa, we discover Fulani big settlement na be ha in Oyo State. So Sunday Igbo ho, if Sunday Igbo ho can echo ndị Fulani release onye ha ji, who is you na your village, or ndị Igbo ha ekwe Maazị Nnamdi Kanu n'azụ ka o ekokwa ka ndị Fulani nọ n'ime ọhịa be anyị si ime ọhịa hapụ. I will still say it and I will say it again. Ịbata n'obodo mmadụ, ibi na n'ime ọhịa, anybody enweta n'obodo mmadụ, mma tag onye ahụ na onye ntọkọ. Ịbata n'obodo mmadụ bili n'ime ọhịa, ịbụ onye ntọ. Because you need to live among the people. Inwe na agbata obi. Inwe nọ nọ ya pụtasị oke ama m onye a, mụ na bụ na azụkọ ahịa, anyị na-afụ ya ma ọ jee bụ ọkada, anyị ma na ọ na-eje ahịa ebe dị otu, anyị ma na ọ na-eme otu a, na shop ya, na ebe ọ na-akọ ugbo, na ebe ọ na-eme ihe dị otu a, na aka ọrụ ya. Mana all these things, none of them. Ọ bụrụ sọ Nigeria na-achị efi, other countries na-achị efi, ndị ọcha na-achị efi. Milk anyị na-aṅụ si Holland abata, ọhụ efi ndị ọcha na-achị. Why ndị ugwu anyị ha nọ na be ha refine milk bolo ihe ji wee mala ha? Must you take your cattle and your cows into people's farmland just to invade them? Una na asị enwe open grazing na Nigeria. Enwe open grazing na Nigeria. Why kwana enye ho ndị Igbo open grazing na as well? Ka onye Igbo nọrọ na Anambra nwee farmland about 20 km of land na Sokoto. Ebe ọ dị mma na. So biko nu, na this video na learn sekine kwa mọnụ. Garden. Ọ dị m Igbo Chineke kalamacho ezi mapụlụ iche Igbo dị sam ejib n'aka n'ebe ahụ ị ugbu a na ị na-enweta onwe gị. Very quick one na Chiba n'ọzọ nwe Chiba n'ọzọ anyị na-ekwu taa tata bụ Saturday na-abụghị ihe gbasara ndị Fulani aka na-atọrọ ndị mmadụ n'ihi agwa. Just last night n'ihi agwa ndị Fulani na-achị nnama shikwe n'ime ọhịa ebe ha nọ bata n'ihi agwa gbaa kuru mmadụ bụ ọhịa, kuru mmadụ bụ ọhịa. When we keep saying these things, some people agaghị understand. Anyị na-ekwu ma ọ bụrụkwa ma ndị ọbataga ebe a, ndị abataga ebe a, ndị ọsara ndụ anyị, ndị asụra ndụ anyị, ka ekwenebe ha nọ n'ime ọhịa anyị. Then ndị ekene anọghị n'ime ọhịa bụ ndị ekene agba ọkada.
ndeke na-eme dụa ndeke na-agagharị n'ime village si na ha na-atụtụ akpakara ndeke ndị na-anọ n'ime ọhịa ndeke ndị na-agada information na-enweghị ime ọhịa ọ dị mkpa ka m na-ekwu ya n'aka ndị Igbo dị awe datụrụ onye ọbụla gbara nkịtị eburu egbe ya onye hie ụra eburu egbe ya if you slumber they will down you ekwuole m ekwuchie ya ike this is the time for our youth to come out oge eruole mgbe ndị ntorobịa anyị ga-afụta onye ọbụla pụta na ha ekwuru okwu security ọ dị ka onweghị ihe ọnwụ olee otu ihe agba kedu ihe o ji wụrụ sọsọ ihe agba kedu ihe o ji wụrụ nnọọ ihe agba ka mgbe ọbụla ekwu okwu ntọrọ mmadụ ọwụ ihe agba ekwu okwu ntọrọ mmadụ ọwụ were west ya wụhụ nazi ya wụrụ obize ya wụhụ nekede ya wụrụ afụ ya wụ hafụ ya wụrụ maka ọhịa ubi ya wụ ha maka ibi ya wụrụ irete ma ọ hụrụ ọrụ ogbe kedu ihe o ji wụrụ that side ebe ahụ ọhịa ndị ahụ nọ kedu ihe o ji wụrụ ebe ahụ ka mgbe ọbụla anyị na-anụ okwu atụrụla tọhụkwa ndị vigilante nọ na that community ha ga-agwa anyị na ha anaghị anụ ntị ọ bụrụgodị na ha anaghị ahụ ụzọ ha anaghị anụ ihe a na-ekwu okwu security vigilante yes anyị mara ndị nke gọọmenti nwe anụ m na-eji ha ụgwọ ama m akwụla ha ụgwọ anụ m na-eji ha ụgwọ so they cannot operate they cannot work well onye o ji dị mkpa mgba m na-eti ka ndị Igbo jiri aka anyị nwee our own security awa ime ọhịa nwere gburugburu ala Igbo maka na ọ bụrụ na anyị wa ime ọhịa nwere gburugburu ala Igbo there will be no heaven for them to stay no refuge for them to hide amami na aghọta ọhịa m ji ekwu okwu ya ekwu dị central ala Igbo security na-ekwu okwu ya na-ekwuchi ike thank God we are forming it the entire ala Igbo as I'm talking to you now Enugu abatago Anambra abatago Ebonyi abatago Abia abatala Imo of course ebe a we headquarter amami na aghọta so as I'm talking to you now when serious minded people retired army generals Igbo, retired police officers, senior police officers, just ordinary senior police officers. We have them. We will make it legal. We will register it. I register. I any recognition. And I protection of Alibo. But before then, every youth must wake up. Every community youth must wake up. This is not time for you to start saying, this thing. This is the time for you to do the right thing. Time for you to wake up, protect your bushes, protect your forest. Or the possible see the forest, yeah, it is better for us that we have a deforested forest than a forest where impunity, criminality is going on inside it. Protect your bush, protect your forest.